aha nna asị afụka na ụmụnye mee kịta n'ụlọ ọgwụ ebe a ụmụ na nwa ọbụla amụrụ ọfụ iwu bụ na nwa anyị ebe akwa mere ya na-arị iji gosi na ọ bụ mmadụ mana o nwere nwa ya mụ nwa kịta nwa ya adịghị ebe akwa nwa ya adịghị ekwu okwu otu a ka nwa ya si ụmụ jisie anya ike asị ha ka ekwadoro nwa be ya onye ọbụla nwa na-ebe akwa na nwa ya nwụgo dọkịta bata nenecha nwa kwụnye nke a na-akwanye na ntị nenecha ma n'obi ma n'afọ ha asị na nwa anwụgokwe bịa bụrụkwa nwa nwoke nwaanyị a na-ebe maka o tega ebido chọba nwa nwaanyị a na-ebe so ebe a debeziri nwa ofu nọọsụ nwaanyị nwa maa mma jalụbata ịmago na-edozizi nwa otu esi wee dị ka e wee je nye ịmago na-efichasịzi nwa ahụ ịmago na-efichasị ya fichaa isi fichaa elu ịmago na-efichasị ya fichaa aka ya fichaa abụ fichaa afọ fichalụ na-agbada ịmago fichalụ na-agbada ọ nwee ebe aka nọọsụ ahụ metụ ozugbo aka nọọsụ ahụ metụ ebe a nwachi ya nọọsụ na-ebe ọzọ ọ na-atọ m ụtọ isi ebe a Sanko FM all the way from California, America. I'm going to give us all.